ndị Igbo na-agụ aja egwu ndị Igbo na-akụ ajọ nkwa mmanya ndị Igbo na-ata aja ụtọ ekike ndị Igbo mana ọ bụ sọ mma oriri ndị Igbo mana ọ na-atọ ụtọ omenala Igbo na-atọwa m ntị Olisa gọziele n'ụmụ Igbo maka na ejebe banabanụ Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya Igbo bụ Igbo na anyị Igbo ịma na emelelu na-emekwa na maka na ejebe banabanụ selem ka anyị na-akwado n'omenala Igbo selem ka anyị na-akwado n'omenala Igbo n'Igbo amaka obodo bụ na ị gara ndị Igbo dị oke mkpa asị na jọla ego ma ndị ugwu jụrụ Abuja rapụ dị ka ịlaba ndị ugwu na-asị Igbo Igbo anyị anabata unu na mmemme anyị bụ ajụjụ ndị eze na ndị bụ ndị eji mara Igbo n'anya n'ụbọchị taata n'afọ na ya bịago na mmemme eji wee mara anyị ememme eji mara ndị Igbo nakwa ọ na-akpọ onye Igbo ọbụla ịma na Igbo bụ Igbo nwatakịrị mkpụ na-abụsa na Igbo bụ onye Chukwu gọziri agọzi Chukwu fụrụ n'anya n'ụbọchị taata anyị ebegokwa na nke nwanne anyị nwoke bụ onye ụwa niile mara onye ọ bụ ọ baghị uru ka o si n'ọnụ wee pụta ọ ga-esi n'ọnụ ya wee pụta na-amara onye ọ bụ o zuru ka emee mgbe a na-akpọ ndị bụ obodo Naijiria na-akpọ ndị bụ obodo Afrịka na-akpọkwazi obodo bụ obodo Igbo nwanne anyị nwoke a soro sibe ya bụ Igbo nwere mmadụ mana tupu ya na-eru aga m achọ ka unu fụkwazi nwanne m nwoke bụ onye mụ na ya ji mmemme a n'ụbọchị tata ọ ka mma na o ji ọnụ ya wee rie nya bụ ose nwanne m ngwa ọ dị mma ndị Igbo dịka nwanne m si wee kwuo na-agbanyeghị na anyị kpuchichara ọnụ mana ọnụ anyị kpuchiri ọ ga-agwa unu na anyị ka nọ na iru uju nke korona kwa eziokwu dịka nwanne m si wee kwuo onye anyị nọ n'obi ya n'ụbọchị nke taa ọ gbara ọkpụrụkpụ ọ bụ onye anyị mara ọfụma dịka nwanne m oge ji ọnụ ya maka nwere ka anyị nwere ike isi kpọọ ya bụ na anyị kpọta ahịa ọ ga-ejizi ọnụ ya gwa ndị Igbo ahịa unu ga-eti mkpu unu ga-enwekwa obi aṅụrị mgbe ọ ga-asị lekwa onye dị otu a aha m bụ Maazị Chukwunenye Ọbasi mana ịgwazi ha ka ha mara na m agba ha afa nke m nke ma o nwere ka ọ dị mgbe onye agbata obi m ọ dị ka o chefuru aha ya mana unu kpọkwa ya Chukwunenye Ọbasi ọ ga-aza onye gwara gị nne m afọ m bụ Maazị Boniface Uchenna Ume abụm ya na-etu m bụ nze nwatali ahụ ma ọ bụ aka ji ugo nke mbụ na Abuja ọ ga-adịrị unu mma ka anyị gaa n'iru nna anyị ukwu anyị kelee gị dịka anyị si gwa ndị Igbo biko n'ugwu gị dịka nwa afọ ị ga-agwa ndị Igbo na-ekiri gị ugbu a aha gị onwe nke echiri gị a na-etu anyị si gị zerekwa gwa ndị Igbo aha gị aha m bụ Mike Ejiofọ ama onye ọkaikpe bedo ike anaghị ezumike asọrọ m ike gwụrụ m but before m gaba n'ihu mana ihe dị n'obodo karịrị akarị but ọ ga-adịkwa mma ka ndị Igbo na-ekwu ihu anyị ka ebufugodo ihe because anyị nọsịrị anọfe ịma na iwe onye nchekwa onye nchekwa ebe ọ bụ na esi anyị kpopụ ka anyị kpopụ ndị Igbo na-ahụ n'anụ anyị nọfere anọfe ahụ eziokwu ugbu ahụgo na ahụ dị mkpa ahụ ogologo ime ya nwoke mara mma biko gwakwa ndị Igbo aha gị kọwara ha ma obodo isi ma ihe ndị ọzọ nọ n'Igbo aha m bụ Mike Ejiofọ abụ m na SSS for 35 years before m naba ezumike rụchakwa na-achọ ka ị ga-eti wee mezi obodo ka obodo dị mma anọkọtakwa na-akpa na TV si na etu e ga-esi wee mee ya na etu e ga-esi wee mee ya ọ soziri n'aka gọọmenti ma ga-anụ ihe ekwu ma anụ ya ekwupụta aka na-ekwu ọ dị mma ọ na-anụgo ka o si wee kwuo ya ọ bụ onye nchekwaba obodo gbagotere ọfụma mgbe a na-ekwu na ọ gbagotere ọfụma ọ bụrụ nke steeti nke lokal gọọmenti ọ gbagotere ọfụma bụ onye anyị na-ekwu maka ya bụ Chief Mike Ejiofọ ọ bụ onye nchekwaba nke ala Naịjirịa niile ihe gbasara DSS unufo na onye anyị na-ekwu nwere ihe ọ na-eme biko nwanne anyị nwoke anyị ekenele gị
ịnabatago anyị na be gị Yes. mana e nwere ya na anyị nwabụ ndị Igbo anyị ewere ọwa dịka ọ bụ ihe Ọ bụrụ na ị ga-eji ọnụ wee na ọjị nọ ya biko nwanne m ya anabata n'ọjị ọjị abịa efugo n'ọjị nwanne m efugo n'ọjị a ọkwa ndị Igbo ọjị erutego o gosiri na onye anyị nọ n'obi ya mara omenala o butere ọjị bunye onye tọrọ anyị bụ ndị Anambra ebunyekwe ndị Imo biko mana anyị na-asị nwanne wepụ n'aka ọjị maka ọjị ruo ụlọ ị chọrọ ime mbụrụ o nwekwa oge m ji transfer na Imo somebody si m na aka mụ na gị dị n'ọjị si m na-ewepụ aka aka mụ na ọjị nwanne ọjị eze na m wee nakwube obi anọ ndị Anambra ụnụ afụgo ọjị nke unu ga-enye hope nwanne gị ọ dị mma daalụ nne anyị na-asụkwa biko ọjị eze ga-adịkwa eze n'aka ka o wee gọrọ anyị ọfọ ndụ na mmemme anyị chọrọ ime ugbu a ịma na ọ ndị ugwu na-ata ọjị ndị Yoruba na-akụ ya ndị Igbo na-agụ ya so Igbo mma mmanụ Nigeria mma mmanụ ọbasi bi n'igwe anyị ekene gị weta ọjị a ka ị gọzie ya ka ndị Igbo si taa gaba n'iru Nigeria gaba n'iru ọgbaghara dị na Nigeria biko bịa chụpụrụ anyị ọgbaghara ọnwụ a na-egbusi ndị mmadụ a na-akpọ koro biko koro elukwana anyị aka ka anyị taa ọjị a tata ọganihu ahụike n'aha Jizọs Kraịst onye nwe anyị nwere ka a ga-etune onye chief ole ka a ga-etune ọwaka ji ugo ị ga-etu m otu udo nwo nke nchi ọchụ udo ọ gbara ịtọ anyị ga-ata n'ogologo ndụ anya bụ ịma na Naịjirịa nọ na ịtọ Igbo Hausa na Yoruba ọ dịkwa a ga na-echetakwa anyị because inwe ukwe ịtọ ọkwụrụ Igbo ọsụsọ ọma balance so ndị Igbo nke a bụ nke ndị Igbo ọ ga-abalance ọ dị mma ndị Igbo anyị ga-agbapụ ọsọ ka anyị ga-akwata akpịrị maka onye tara ọjị ga-aṅụ mmiri na onye ọbịa anyị na-anọkwa n'ụbọchị nke taa bụ onye gbara ọkpụrụkpụ ya ga ga-akpacha olu ya kegbe anyị chigata azụ anyị atọpụga ihe anyị ji na ngịga na-akpa nkata dịka nwanne anyị na-ajụkwa ajụjụ dị iche iche azụ anaghị aza aja na-azụ onwe biko unu emetụkwala igwe onyonyo n'aka anyị agaghị egbu oge anyị ga-echigata azụ ka anyị gbapụ ya ka anyị tọpụ ihe ji n'aka ndị Igbo na-agụ aja egwu ndị Igbo na-akụ ajọ nkwa mmanya ndị Igbo na-ata aja ụtọ ekike ndị Igbo ma na ọ bụ sọ mma oriri ndị Igbo ma na ọ na-atọ ụtọ omenala Igbo na-atọwa m ntị Olise gọziele n'ụmụ Igbo maka na ejebe banabanụ Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya Igbo bụ Igbo na anyị Igbo ịma na emelelu na-emekwa na na maka na ejebe banabanụ selem ka anyị na-akwado n'omenala Igbo selem ka anyị na-akwado n'omenala Igbo n'Igbo amaka Igbo na-agachi na-eje mba obodo ọbụla ị gara ndị Igbo dị oke mkpa asị na achọrọ ego ma ndị ugwu jiri Abuja rapụ dị ka ịlaba ndị ugwu na-asị ọ dị mma ndị Igbo mụrụ nze mụọ ọzọ ndị Igbo mụrụ okoro ndị Igbo mụrụ agbọghọ anyị echigataghị azụ na obere ezumike anyị jere ga-akwata akpịrị maka onye anyị nọrọ obi ya siri ike o nyere anyị ọjị maka abịa n'ala Igbo onye Igbo ọbụla ṅụjuru mmiri ara nne ya afọ agaghị anọdụ ọdụ nọrọ ọfụma ma ọ bụrụ na enyeghị ya ọjị mana onye abịa na-abịa enye ya ọjị n'ụbọchị nke taa o gosiri na ọ nabatara anyị ọfụma unu nkwurịta nsi wee gọọ ọfọ ọjị gọọra ma onye ukwu ma onye nta ma obodo Naijiria ma ala Igbo iji gosi gị na ọ wụ onye ihe ndị Igbo na-emetụta ọfụma nna anyị ukwu anyị echigataghị azụ
ugbu a ihe nọ na mmemme anyị nọ n'ụbọchị nke taa ịkọbatụrụ aha gị gwa anyị si lelelelelele mana anyị chọrọ ka ndị mmadụ na-anụ maka barista Mike Ejiofor ọwụ taa ka ama ma ebe m bidoro ọnụ nwaanyị tụrụ m ha abịa biko ka ihe mere iji wee ruo ebe anyị ruru ugbu a kedu ebe i bidoro onwe ha na-akpọ ntọala akwụkwọ ebe Mike Ejiofor bidoro mere iji ruo ebe ị nọ ugbu a nna anyị kwu ya before I ruo there ọkwa anyị tago ọjị anyị tago a ga-aṅụnụ mmanya okay ka ọ ji hapụ ịtụwa ebe m na-ekwu okwu Igbo akwụkwọ si eme omenala Igbo ikwu nke agbagotekwe nke a bụ nke ndị ọcha my place ya na-akpọ nke mmanya ji akwa mmanya yi akwa yes okay mmanya eji agọ ọfọ ndụ so asị na anyị nọ na village now mgbe obere nwa ga-abịa nye mmanya akụzi ya ebe ka a na-aga n'ihu a dị n'obodo atụrụ ụmụ Igbo ọrụwanye orubechie wee kenekwa m ụnụ Naijiria ga-agbakwa n'iru o ise anyị kwugboko anyị kwugburu ọzọ ọ ga na-ele Naijiria gaba n'iru ise ndị Igbo gaba n'iru ka Chineke gọzie mmanya gọzikwa anyị nwa bụ ndị chụrụ mmanya gọzie ndị Igbo niile anwụcha akụ anwụta ọganihu ise n'aha Jizọs Kraịst onye nwe anyị onye eze ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị gị na Igbo mma bụ Igbo unu bịa soro anyị ka a ṅụrịa nkwụ maka na ahụ nke onye biri ka o bu ana mmụọ nke a ọchịchịchị so ka anyị gabarịrị anyị okwu akpụ n'ọnụ aha m etu nsiri okwu mbụ m Mike Ejiofor amụ m na Ubulukwu na Anịọcha South Local Government Delta ebe m gara primary school gaa secondary school and secondary school bụ St. Anthony's College with my school start in the year 1971 then finish here he joined the police because nna m sị ka m bịa na-akụzi nkụzi si na m achọrọ ya laikere nkụzi na mma join the police si mba na police bụ ọrụ ndị efulefu wee sị ya mba na ụdị polisi m chọrọ ịba na adịghị ya akwa na CID ka m chọrọ ịba a ji ọsụ na-ekwu ya ma m na ihe Chineke kwadoro so 75 I banye police that same 76 before I finish egbuo m Rutala Mohammed ewe fọmụ ya na-akpọ NSO Nigeria Security Organization I wee transfer ya so yerozi m uniform one day all ihe Chineke dị so mbidozie rụba ebe ahụ ka m nọ rụbe echenji ya to SSS aka nọkwa dị ogide rụọ Chineke nye aka rụọ 35 years kenekwa Chineke si ya Chineke ime na ọ bụrụ mmadụ niile biri with us finish ọrụ ahụ ruo n'isi abụ m director na 7 states na Nigeria abụ m director na Enugu bụ director na Anambra abụ m director na Abia abụ m 6 years n'Imo bụ director na Zamfara bụkwa director na Enugu na Akwa Ibom Bayelsa so ejezugo m Nigeria ịgazu bịa kene Chineke si ya biko Chineke imeela and this year ka ọ ga-eme 11 years m pụrụ na service but aka nọ na-ekenekwa Chineke ma ụmụ Igbo ọ bụ na na-ekwu na nwanne anyị nwoke a o jezuru ejezu ọ dị ka ya sị na nọọ njakịrị ka nna ama ụnụ fụ n'ozie ka o si n'ụlọ ewepụta director ka ọ bụ
na 7 steeti nke gosi na o jezuru Naijiria niile. Nwanne anyị kene gị iso na ndị Igbo ji were aga ije mba anyị sị na ọ ga-adịrị gị mma. Ihe m na-achọ ịjụzi bụ egochara akwụkwọ niile a ịkọwagoro anyị ebe gụrụ akwụkwọ na praịmarị ma sekọndịrị ma agakwa University of Nigeria. Onye ka m chọrọ ịjụ mahadum nke Enugu. Ịma na Nigeria nwere university na-abụọ sọsọ university na-abụọ na Nigeria ugbu a. Olee ka ọ na-akọ? Mahadum Nigeria, University of Nigeria na nke ndị ọzọ. Maka ebe gụwa gara. Nigeria nwere 2 University of Nigeria. Nke nọ na Nsụka. Ọ gwụla otu Enugu campus na 1 university na ndị ọzọ. Na ndị ọzọ dịka ụta na-esi asị Methodist and others. Ọ dịka ihe anyị na-agụ biko dịka onye nchekwaba doro anya n'obodo anyị bụ Naijiria, anyị na-anụkwa ka okwu gị na aha gbowa n'akụkụ ụwa niile. Biko kedu ihe bụ uche gị n'otu na obodo anyị bụ Naijiria si edu n'ihe gbasara nchekwaba? Maka na ụmụ Igbo nọ n'akụkụ ụwa niile na-enezighị anya ka ha na-afụ na ha na-eneghi anya asa onye nwere ike ịtụnyegoro ha nwa obere ntụpe ka ha mara ebe a na-aga. Ọchịchị Naijiria na mana nsogbu jupụtara n'ebe ọbụla. Nsogbu dị na Naijiria. So ihe a na-ege na-eme na-ayọ Chineke ka etu a ga-esi wee mee ka obodo anyị dị mma. Ndị IPOB nọ na one side, ndị Boko Haram nọ na DC, ndị na-atọ mmadụ ka na-atọ mmadụ na-anara ego ma nke a na-akpọ bandit ma everything. So nsogbu jupụtara every wee na-asị ka gọọmenti ga-eme ka ọ daa mma. Ma achọ iwelu ndị uwe ojii a na-agba ọsọ a na-azụ ya azọ nke ndị ga-aga South East n'ala Igbo ebe ego dị ebe gịjara kọlektiv ihe eji ihe na-eme. So but nsogbu ihe na-ewute karị m bụ ndị Igbo anọkọtara ọnụ. Ihe na-ewute m n'ebe ndị Igbo abịa na-ekesa ndị Igbo onwekwa ndị nọdụ na-asị a na-arụ wetu ndị ilo na-emebi obodo. Ọ bụrụ ọsịsọ imebi obodo na-emebi ama Igbo. So ọ jọ njọ. Ọkwa 2023 na-aga na a na-asị ka onye ga-achị etu ihe si wee na-aga ọsọ bụzigbo nke ndị Igbo. Pụtasị ndị Igbo wepụta ofu onye na mmadụ niile ga-apụta. Ọ dịzịa ka anyị nwụrụ ọgụgụ isi, anyị nwụrụ onye ọbụla na-echizi echiche. But ihe a ga na-ayọ ndị Naijiria, ndị Igbo ekesara ụnụ ma na ndị Yoruba oge achọ iwepụta Obasanjo. Ọ bụrụ ndị Yoruba wepụtara ya, ọ bụrụ ndị Yoruba wepụtara ya, ndị wepụta ya wepụtara Obasanjo bụ ndị ugwu na ndị Igbo. So ndị ugwu anwa na ndị Yoruba ga-ewepụtara anyị ofu onye Igbo. Onye ọbụla ewepụtara sị na ọ bụ na ndị Igbo achọrọ ịgbakọta ọnụ wepụta ofu onye, ha wepụtara anyị ofu onye ka olukwa anyị n'aka na-ama etu a ga-esi wee na-aga na-edozi ala Igbo. Because ewepụ ndị Igbo Naijiria anọghị. Okwu ka nọkwa n'elu ya bụ dịka ajụjụ ejụrụ ugbu a. Ihe a na-akpọ 35 years experience ma ọwụ ha asụ anwụrụ. Ajụjụ anyị na-abịa aga otu nchekwa dị ugbu a na obodo anyị
ọ bụ otu a ka ọ dị mgbe ị nọ na ọchịchị mba ọdịo ka ebe mmiri si baa n'opi ụgbọ ebe mmiri si baa n'obodo ndị ndọrọ ndọrọ ọchịchị obodo anaghị ekwu eziokwu ndị mmadụ nọ ahụ eziokwu e ga-ekwu ihe ọzọ imegbu mmadụ ọ ihe na-ebutesi ihe niile ịma Igbo fịakwa arụ dịka etu ndị oyibo si wee na-ekwu ya ịma na asụsụ Igbo zụsịrị so ọ bụrụ ndị Yoruba na ndị Hausa na-ekwu a na-asụ ọlụbe ha ịma anụ ihe na-ekwu but anyị nwere nwe a gara emesi ya weta so ihe na-enye anyị nsogbu na mmegbu injustice everywhere nepotism but ọsọsọ ndị Igbo ga-anọ na-emere ndị ilo ewe n'iwe ịma na ụmụaka Igbo nọ n'Ọnịcha na Ọnịcha ndị a na-azụ ahịa n'ime Ọnịcha ndị na-azụ na Aba na Alaba ha anaghị anụcha obodo oyibo ahụ nepotism nke ihe ọpụta n'onugbu anyị ọsọsọ ndị bụ unu ka onye ị gaghị eme ọsọsọ ndị bụ unu ka hapụ ndị ọzọ but ndị Igbo ọchịchị ruo ha n'aka na-achọ onye emere onye ọbụla maka udo dị but ndị ọzọ adịchi ya na Naịjirịa mana iche na ya bụ ihe a na-ekwu maka ya usoro anyị nwa bụ ndị Igbo n'aka asị na m na o si anyị n'aka o siro anyị n'aka gwa m ji esi na o si anyị n'aka bụ na ndị Igbo ada nọkọta ofu ọnụ ekwe nke a na-ekwu ọzọ nke a na-ekwu ọkpọtụ ndị ọzọ ndị obodo ndị ọzọ ekwuo dịka ndị Yoruba asị na ebe a ka anyị ga-akwụ ebe a ka onye ọbụla kwụ bọtụo ndị Igbo pụta onye asị na asị mba na ọbụrụ egwe nwa ka onye bụ nna iche o nwere egwu n'ihe anyị na-ekwu na-agosi na egwu ndị be anyị na-agụ mgbe ochie asọ akpakoro kpaa nkoro ya anyị na-akọwa na anyị bụ ndị Igbo na-agba okirikiri ọganiru adọrọ na ọ dị mma gaba n'iru ọ dị mma nna m okwu tupu anyị abaa na agba nke ọzọ maka asị eburu ozu onye ọzọ ya dịka ebu ukwu nkụ lelegodu enwere mgbe anyị nọtụrụ kepụ na ihe gbasara ntọrọ a ma enweghị nchekwa ma ihe ndị a na enwere mgbe o metụtara gị bụ onye gbara ọkpụrụkpụ na ihe gbasara nchekwa nwere ike ka anyị mahị n'obodo otu ihe ahụ si wee mee ma obodo anyị bụ Naịjirịa onwe onye pụ na ntọrọ na ma ndị generals ma ndị ụkọchukwu ma ndị ọkaikpe onwe onye pụ na ntọrọ na so ihe ọ pụtaziri na ndị Igbo si na onye ndị iro gbara gburugburu na-eche ndụ ya nche mgbe niile so a ga na-echesi ndị etu o si wee metụta m aga m ndụ na-anata akụkụ between Lokoja and Okene ndị ugwu a o nwere ihe m chọ ka ndị Igbo ma ndị a na-atọrọ mmadụ na-agba egbe na-abụrọ ndị na-achị efi o nwere ebe ndị a si wee bata bọtụ ihe na gọọmenti sọpụzi ime chọpụta ka ebe ndị a si wee bịa ka ihe ha na-eme bikos ịtọrọ mmadụ onwe ebe mmadụ ga-agazi nweta onwe ya atọrọ anara ego wee na-ego egbe na-eme ihe ndị ọzọ so ka ihe ndị a so na-anata abịa kọnda agaba anọ n'ime ọhịa 4 days ụbọchị nọ onweghị ha anyị na-eji wee ma na abụ onye TV oge before ihe eme a na-agwa ndị mmadụ biko ụnụ akwụzikwana ụgwọ bikos ịkwụ ụgwọ ị na-enyere ndị aka bọtụ
ugbu a ọ na-akwụ ụgwọ kwụọ ụgwọ ịpụta bịa ikpe ihe mere gị because o nwekwa ndị na-akwụ ụgwọ egbochi ụgwọ Igbo ahụ Igbo so ihe anwa o siri ike a ga na-ayọ Chineke na-ayọkwa gọọmenti ka gbata ọsọ enyemaka ka udo dị na Naịjirịa because chalenji a ihe nke a ọ karịrị akarị onwe onye o nyere efe na ọ dị mma. Tupu anyị abaa na agba nke abụọ bụ isiokwu anyị ji wee bịa, anyị ga-agaga kwachakwa akpịrị ọzọ. Anyị kwacha akpịrị anyị echigata ka onye ọbịa anyị gbatịrịkwa olu gbatịrịkwa ma ụkwụ ya ma ukwu ma ka ọ nọjikwa ọfụma. Ọ bụrụ na anyị chigata azụ agwa m n'ukwu na-egbu m agba nke abụọ ya eweta ya maka ndị Igbo na-agụ ajọ egwu, ndị Igbo na-akụ ajọ nkwa, mmanya ndị Igbo na-ata ajọ ụtọ, ekike ndị Igbo ma na ọ bụ sọ mma, oriri ndị Igbo ma na ọ na-atọ ụtọ, omenala Igbo na-atọwa m ntị. Olise gọziere n'ụmụ Igbo maka na ejebe bana banụ. Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya o, Igbo bụ Igbo na anyị Igbo kwuo, ịma na emere elu na-emekwa na na o, maka na ejebe bana banụ. Selem ka anyị na-akwado n'omenala Igbo, selem ka anyị na-akwado n'omenala Igbo n'Igbo amaka. Iwe na-aga isi na-eje mba obodo ọ bụla ị gara ndị Igbo dị oke mkpa asị na achọrọ ego ma ndị ugwu jiri Abuja rapụ ka ịlaba ndị ugwu na-asị ndị Igbo daalụ rinne nke onye chi ezelu. Anyị chigataghị azụ na ịgbatị akpịrị ka anyị gara gbatịkwa ma ukwu dịka onye ọbịa anyị nwere n'ụbọchị nke taa. Unu lee ya anya unu ga-ahụ na ugbu a ka ọ nọzi ọfụma iji hụ na ihe anyị ji n'ụkpa na anyị na-ewepụtasị ya nwa obere. Nwanne onye eze, biko ajụjụ dịka ibe ya bụ nke ndị Igbo chọrọ ịma ọfụma. Anyị jụbụrụ gị ajụ ihe gbasara otu isi wee bido maka ụmụ okorobịa nọ n'ugbo ha sị achọrọ nwere ka ndị na-ahụ na ha chọrọ ibute ego ya ego si n'elu ụda gbim amaghị ebe onye ahụ bidoro. O nwere ihe anyị na-anụ gbasara dis na ọgụnwa bụ onye isi na-ahụ maka Apex Safety and Consultant Limited. Biko ime ike kọtụrụ ndị Igbo maka ya. Apex Security and Security Consultants bụ kọmpanị na-enebata anya n'ime obodo etu obodo ga-esi wee dị mma, na-enyekwa ndị mmadụ aka, na-agwa etu e ga-esi wee bi ka a hapụ ịdaba na nsogbu ma gọọmenti ma kọmpanị ndị ji ego achụ ego, etu e ga-esi wee na-ebi ndụ ha. Ịmara ndị Igbo na-anọkọta hụ ndị mmadụ na-efe ego and ha na-eze ndị ntọ, ndị mmadụ pụtakwa na-efe ego. Ihe adọrọ mma. Onye ndị a ka a ga na-agwasị ndị mmadụ na ọ dọrọ mma ka ịma etu ga-esi wee ịchọkwa ime nganje ka ime etu ga-esi wee kwado onwe gị, dozie moto gị, mezie ihe niile. So ihe niile a ka ihe gbasa etu ga-esi wee nweta onwe gị, etu ga-esi wee mma ihe ịsọpụzụ ịgwa obodo gị ma ndị iwu ojii, because onwe etu e ga-esi wee hapụ ndị sekuriti ihe niile ka a na-eme gụwa na onwe nke ị na-emere obodo. So a ga na-agbasa ozi ọma na-agwa ha mekwetu na ihe ịsọpụzụ ime, ị ga-akwụ tax, ị ga-eme nka imechazie nke elu gị gọọmenti emere ajụzia gọọmenti bọtụ anyị ma ha nọrọ ime nke anyị a na-asị na gọọmenti emebe nka gọọmenti ememe everything. Ya bụ ajụjụ banyekwara n'ihe ọzọ maka na ịza gị ị na-akọwa na ya bụ Apex enyere ndị mmadụ aka. Ọ dịkwa nka na anyị nwere ihe dịka ihe ndị oyibo na-akpọ foundation n'ime ya, bụ ebe esi enyere ọtụtụ ndị mmadụ aka, ndị ihe na-esiri ike esi ebe a na-enyere ha aka, maka na ọ bụ ihe anyị nụrụ. Anyị amarọ
ma ọ bụ eziokwu na ọ ka mma na o si n'ọnụ wepụta maka anyị na esikwa na ya bụ ụlọ ọrụ wee na-enyere ọtụtụ ndị mmadụ aka ndị mmadụ na-enyere aka aka because a na-abịa agbapụta ya bụ ndị ọzọ na-agbapụta etu e ga-esi wee mee ha nke anyị nwee ike anyị mee na-efekwa Chineke because apex ahụ bụ maka Chineke onweghị n'itinye anyị na-eme wepụ Chineke n'ụzọ so a ga-eji ya na-agbasakwa na-agwa ndị mmadụ na kwụba aka gị ọtọ abụrụ o si na aka m dị ọcha ọ bụrụ iji kwụ aka na ya nweta aka so a ga na-agwacha ndị mmadụ na ihe dị mma na-enyekwa ndị mmadụ aka na-etu ike anyị ha ọ dị mma ka anyị gbapụ ya ọsọ biko nna m ukwu onye leghị anya ọ ga-ama na ịwụ n'aka gị ahụgo ma ahụchara m ma ring ya gbacha n'aka lụrụ abụọ kelụrụ atọ kelụrụ anọ ụmụaka ole ka Chineke ji wee chọọ gị mma ndị Igbo ga-ala gị ka ha mara nke a ajụjụ nke a ọmaka ị na-anya nke a bụ ring mgbamakwụkwọ nke a my rosary chaplet mụ na Virgin Mary ilekwa anya hie ị ga-ahụ ya Virgin Mary bụ my mother onweghị na-ese eke mụ na Chineke kama ihe ga-eke mụ na Chineke ihe anwa ya gaba because Chineke ahụ ka m n'anya 41 years now my marriage and ihe ji na-ekele Chineke bụ na amụgo nwa m nwa but ihe m ji ọ bụrụ ọsọsọ na mbụ na m nwee nwa nọ 13 years afọ 13 amụọ nwa before mmụọ nke isi so Chineke bịa gọzie ụmụ onweghị m na-achọ nọọ ife Chineke mụ na nwunye m ana ma ụmụ a ga-ebinye n'otu mgbe ekpere na-ayọ ihe a na-ayọbeghị Chineke ka onye na-ego otu ụbọchị onwe ụbọchị Chineke biko na-achọ na ego ka ọ na-achọ moto enwechara m ihe ndị ahụ ihe m na-ayọ Chineke everyday m binye ọtọ ka ọ tọọcha ndụ m ka m nwee ike wee tọọcha ndụ ndị ọzọ ndị ọ na-atụrụ n'ọnụ na-enyekwa m ego m ga-eji wee na-alụ ụlọ ụka na-efe Chineke na Abuja. Abụ m Knight of St. John na Catholic Church na Abuja. Ọmụnwa na-epromotu Our Lady Ondua of North. Onweghị ihe ịchọ yọọ Chineke n'aka Mother Mary na-atọpụ ụdọ onweghị ike ime ya ọ na-atọ ụdọ that's ihe a na-akpọ ndị oyibo na-akpọ Ondua of North. So ebe onye nọkwa ya nọsi ike ọ bụrụ na ka bọtụ ọ nke m ka m na-ekwu etu Chineke si enyere m aka onwe ebe ọzọ m na-aga. Igbo ndị ọma ọ na-anụgo ka barista onwe obere oge ọ bụrụ san ka ọ bụzi na ọfọ onwe obere gị Mike Ejiofor ka o si were agbọ ife ewu na dịka nwanne nwoke si wee kwuo ọ na-akọwa na ihe na-enye ya obi aṅụrị bụ Chineke. Ọ na-akọwa na onye ọbụla bụ onye Igbo nwa afọ Igbo ọbụla kwesịrị ime gịnị ịmara Chineke wee febe Chineke sie ya ike na ya mere ya ji wee dị ndụ since o bidoro ọrụ a ruo tata. Nna ya ukwu anyị ekene gị mana because aghọtara m na St. Peter's Catholic Church dị na Ako Estate na iso na isi ndị bidoro elu kwadokwa eruo taa. Onye gosi n'ihe onye ọbụla nwere ihe Chineke ji awara ya ụzọ. Ọ na ụka ka akwanye nna ya Chineke ka ọ dị mma ka anyị gbapụ ya ọsọ maka oge ahụ nwanne mmadụ tupu anyị aga
ga-ezu ike nke ikpeazụ ma ọ bụ anyị ewetawa mmemme a n'isi njedebe otu obi nshi na-atọ ya ụtọ gị na-ahụ ya na-amụrị biko ọkwa mmadụ ka ọ bụ o nwekwara mgbe ọ ga-eme otu a iwe ewe biko nna m kwa chọrọ ka anyị mara gịnị ihe nwere ike ime gị asị iwe ewe asị ee ịtụrụ m asị ịtụrụ m asị ọ na-ewute m ọ ka mma ịgwa m si na ehi mekwu eziokwu kama ịtụ asị ọ na-egbu mkpụrụ obi and onye ọbụla atụ asị ga-egbu mmadụ because ọpụta onye ọbụla na-atụ asị na-enweghị ihere ọ ga-egbu mmadụ so asị bụ ihe na-ewute m karịa ọ na-egbu m mkpụrụ obi ịtụọ m asị so ka mma ime mehie ịgwa m eziokwu si m biko but ịtụọ m asị like this na-esote obi ịma na ịzakọ ka ihe na-esote ihe na-eme obi fọgụ ofu ka ezigbo nke na-eme ka obi dowe ụtọ obi ga-arụ pọyena ya na ịgwakwa ndị Igbo ka ha ghọta ihe ọ na-abụ ka otu isi were ezu ike maka na ndị Igbo sị na ọ bụrụ na agbagodo ihe na-ezu ike ka isi were enwe ezumike n'ọrụ niile anyị na-arụ ihe na-enye m obi anwụrụ ihe na-eme obi anwụrụ bụ mmadụ ibe gị n'anya etu isi wee hụ onwe gị nke ahụ nke isi de nke abụọ bụ na a na-egwu egwuregwu too much ama apịa tenis ama agagharị njem egagharịa today emego m 10 kilometers were ụkwụ emego m 10 kilometers afọ m ya n'ụtụtụ emego m 10 kilometers so nọdụ ofu ebe ị ga-aṅụ mmanya nwee obi aṅụrị but ọ bụ na ide egwuri egwu ide apịa tenis ọbịa dịtị n'aka na echi asị nọ hypertension ka ya na-akpọ ya cholesterol diabetes onwe nke nwere so a na-ayọ ndị Igbo ihe ọbụla ya na-achụ ego mba ị ga-enyekwa ya ohere ka ị wee na-ezu ike ọ dị mma biko na mgbakọta ichie maha mma ọ dị ka onye ugwu ọgbago ihe egwu na-eri ọwụkwana egwu mana ka achịkọtazie na nchịkọta maka na oge abụọzọ ma dịka nwanne nwoke si kwuo biko anyị ga-achọ o nwere ndụmọdụ ị ga-enye ụmụaka Igbo ụmụ okorobịa Igbo ma ndị nne ma ndị nna n'ihe gbasara ihe ndị anyị metụsịgara aka ya na omenala anyị bụ omenala Igbo maka onye sọpụrụ omenala anyị ọ ga-ebi ogologo ndụ ọkwa ya so anyị na-achọ ka inye ya bụ ndụmọdụ ma nwoke ma nwaanyị ma ndị echiri echi ma ndị bụ ndị na-achị anyị achị na Naịjirịa ka anyị wee nwee ike ịkpọkọta okwu a ndụmọdụ m na-enye ndị Igbo oke ọchịchọ ka ha jiri nwayọọ ego abụghị ihe niile ma ndị na-egbu mmadụ si na a na-achọ ego inweta ego ahụ ị ga-enwetakwa udo ime enweta na udo bikọs mbọsị igburu mmadụ ka igburu onwe gị otu a oke ọchịchọ iru dọkịta na ndị na-efe ego na mmiri si ka ịbịa weta ego ka ụdị ihe dị ya ihe a bụrụ omenala ndị Igbo ọ bụrụ omenala ndị Igbo o nwere ndị iti na-ekwu na-asị n'aka ndị bụ koke nka ndị na-agba egbe ke na-asị nọ ndị Igbo na-ebute ndị Igbo aha ọjọọ so ha biko jiri nwayọọ na-ayọ Chineke ihe ọbụla ị chọọ Chineke ga-enye gị bọta oke ọchịchọ bụ ihe na-enye ndị Igbo nsogbu mana ọ bụrụ omenala Igbo ọ dị mma awụ ebe aka anyị ga-eweta mmemme a n'isi njedebe ama m na ọ naghị atala ụlọ ọrụ onye anyị nara kie onye zuru mba niile ọ bụrụ na ị na-enwe nkoropụ jos gaa na dee barista Mike Ejiofọ gaa na ahịa gị dịka akara nke Facebook maọbụ nke Google ọ bụ onye nọ na Google ka anyị na ya nọ n'ebe a
ọwụkwanụ nwa afọ ṅụjuru mmiri ara nne ya afọ ọnụ hụrụ otu o si asụ Igbo ama ihe na-atọchụ ọtụtụ n'ime ụlọ ahụ bụ ebe ọ sụrụ Igbo mana n'ụbọchị nke taa unu abịa ahụ ya yiri okpu mmemme na-asụ ya bụ Igbo otu o si wee kwesị iji gosi gị na ọ ṅụjuru mmiri ara nne ya afọ ebe a ka anyị ga-eweta mmemme a n'echile biko ana m ayọkwa unu ụbọchị ọzọ ka unu jisi ike na onye anyị n'oge mmemme a kedu mmemme a mgbe anyị na-agba ajụjụ ndị eze na ndị Igbo ji eme ọnụ na obodo anyị. Aha m ka bụ Maazị Chukwu na-enye Ọbasi na-asị ọgadu na mma. Ndị Igbo na-egbo mkpa ọ bụ Maazị Boniface Uchenna Umeakụnne nwatara wọdụanụ Akajugo nke mbụ na Abuja nwa ọma amụ n'ezinipụta agụata a sị na ọ ga-adịrị unu mma dịka o si wee kwuo ọ sị na onye ahụ nwa afọ Igbo ọbụla mee gịnị kwụba aka gị ọtọ ọ bụrụ na ịkwụba aka gị ọtọ ihe ọbụla ị na-eme gịnị ga-agara gị ọfụma ma akwa Chukwu ị na-efe ọ dị mma biko anyị mana ka o yi okpu mmemme na o chiri echichi anyị ga-anakwa ya atọ otu esi ama ma ndị Igbo ikpe unu na-ana ekpuru mmemme ekpuru okpu mme anyị ga-enye ada enye ya ọ na-azụ ya ọ na-azụ gị ndị Igbo ọ dị mma ndị Igbo ebe aka anyị ga-ebata mere isi asị na biko onye kuru ya gbarụla eji ndị Igbo eji ezigbo ihe wee mara ndị Igbo na emekwele ka ihere na-eme anyị na-ete anyị pọtịpọtị otu a ọ ga-adị mma ngwa ka emesịa anyị ọ dị ndị Igbo na-agụ aja egwu ndị Igbo na-akụ ajọ nkwa mmanya ndị Igbo na-ata aja ụtọ ekike ndị Igbo mana ọ bụ sọ mma oriri ndị Igbo mana ọ na-atọ ụtọ omenala Igbo na-atọwa m ntị Olisa gọziele n'ụmụ Igbo maka na ejebe banabanụ Igbo bụ Igbo ndị Chukwu fụrụ n'anya Igbo bụ Igbo na anyị Igbo ịma na emelelu na-emekwa na na maka na ejebe banabanụ selem ka anyị na-akwado n'omenala Igbo selem ka anyị na-akwado n'omenala Igbo n'Igbo obodo ọ bụla ị gara ndị Igbo dị oke mkpa asị na achọrọ ego ma ndị ugwu jiri Abuja rapụ ka ịlaba ndị ugwu na-asị mba ejiri m owere ndị ugwu na-efe nke eze ego ji mana egbe egedege ka ndị a na-ege ngala obodo oyibo ndị ọcha na-adị na-efe jiri ugwe ngwu na isi aka na-efe nke eze kpacha mmiri ede mbili na anyị na-ele ife nwa aṅụrị n'ụtụtụ ọbụla agabakwa na ọbụlisa anyị ji bili na mgbede abalị agaba mmiri a na-ejigo ma ọkụ mmiri na-ejiza nwa na-egote asụsụ Igbo dị ala iri akpịlị abatala